Galandi nandi sibe wele ba. Nneka sebia, Nneka sebia. Nneka bobole. Nneka nani ba. Venye momego, venye momego. Venye momego. Iba chapa. Chief Nyayego. Ige bulo pa me bro ige na ta chief ego. Na kwan egwu na chief ga-agba agwo without egwu. Nneka obi esiele gị ike. Nneka. Chief Sibia, oh.